Igbo ndị ọma ejeje mba daalụ riri nne ekene m gị nwa igwe ilogwu isiri ike n'oche were mkpọrọ anya na-abụgbu n'ime igwe onyonyo ogo nne ụmụaka ụmụ ikolobịa na-abụ na-eto n'egwu nke onye nwe anyị ka iji ọnụkwu nke a ka ike ka iji ana m eto ihe asị nri kwuo lisi nsị gị n'afọ oyibo m aka wuli David Chineke kwuru n'akụkụ aka gịnị ka ị na-ekwu ndị ọma ejeje mba ifugo ka anyị si wee welili nyawa okwu na-aga anyị ka nọ mbọsị isi mbido telivishọn isiokwu anyị ka wụ kedu ka ọnọdụ na-adị mawụ na di na nwunye na-alụ ofu ụzọ ọrụ maọbụ na-azụ ofu ụzọ ahịa ọnyanwụ nyawa isiokwu anyị agatebeghị aka anyị ka na-ebido tupu anyị aga nwa obere ezumike nna o nwere ebe ndị nke nsị ka nlụtụ aka mụ nwa chọrọ ịlụtụ aka ebe ndị a n'isi onwe m ka anyị si ya wee na-abịa ịma dịka ndị nọgwe n'ọnwefu nna mepere anya na-ene n'anya fụ n'ụlọ efugo n'anya na nwunye nọ n'ụdị ọnọdụ mere o ji mee ntị ka okpu ata ka ihe niile kukpucha anya maka na isiokwu a bụ ndị ọ na-emetụta gịnị na-eji gbagbuo onye ọcha o wee wụrụ kedu ihe unu ya eme ka ọnọdụ unu nwee ike metalụ na ezi mkpụrụ ihe mbụ dịka nsi na-ekwu na ihe mbụ unu ya eme ka ọnọdụ unu nwee ike baalụ unu uru na unu lue unu ya ebu ụzọ mmalụ na mgbanwe oge azụmahịa nke awụkwa n'oge ezinụlọ ka unu wee nwee ike gali na-ekpokọ ihe na-abụ ọnụ ịma ọ jọgburu onwe ya ma iwere oge azụmahịa kpokọ onye ọnụ ya na oge ezinụlọ ma o wee lue mgbe unu nọ n'ụlọ ọmafịa unu alapụghị unu ya na-akpali n'ọmafịa ma nwụ n'ụlọ ọrụ ebe unu nọ hapịa jije kwuwe ihe unu kwesịrị ikwu n'ụlọ bọ na ọdụdọ ka o kwesịrị ka njụ ịma anụ nwaanyị dị bọọ alụnụ nwaanyị na o nwere onye gị na ya na-abụ nọ na mmekọrịta mba ana m abịali mba na a na-abịa na asị ejiri ọnwụ matụ ọ dịka n'ọnwa dị egbu o nwere nwa agbọghọbịa gị na ya na-abụ na mmekọrịta bọọdụ na m chọrọ isi gị o wee m chọrọ ịjụ gị ọkụkọ ghara kwụm gịnị ka ọ ga-eji zụọ m nwere ife o ga-eji nwa mgbede hapụ ịmali isi gịnị ka a ga-eji ọ dị mma aghọtagwo m ebe ị na-eje mgbe na-ajụsị nwa agbọghọbịa gị na ya na-abụ na nkwekọrịta ma a sịfụ na gị na ya na-abụ mechaa nụ onwe unu o weda na unu na-alụ ofu ụzọ ọrụ mgbe unu nụrụ onwe unu kedu ka unu ya esi wee gbuwa oge azụmahịa enwe oge azụmahịa na nkata a na-akpa n'oge azụmahịa ya na mgbe unu nata n'ụlọ enwe nkata a na-akpa na mgbe unu nata n'ụlọ ka udo wee nwee ike chi ya ihe mere ya ụda ịma nghọta ndị mmadụ dị n'iche n'iche onye ọbụla ị na-eme na ndụ a onye gịnị ya na-eme ihe bụ ihe kacha dị mkpa maka na ọ bụ onye ị ga-alụta ya wụ na onye ahụ ga-aghọta esi ya bọọdụ ihe awụ oge ọrụ nke oge ka akọ ihe ọzọ ka akọ ọwụ na oru ha n'oge aji arụ ya bụ ọrụ oge eji akọkwa n'ihe ndị ọzọ nke ndị ọcha kpere miscellaneous ihe ndị na-agbasa anyị akọ ya dịrị iche mana ndị mmadụ na-ahụ ya a na-ahụ ya ihe dịka ihe ya ahụ iwezuga ha na-abụ oge na-aba ọ rara ahụ ihe onye na-asị gị na mụ na gị na-arụ ụfọdụ otu onye onwe mgbe mụ na otu onye nọ na-akọ akụkọ ya sị ịhụ na ụdịka ihe dị otu eme gị na onye ọnwa arụkala ofu ebe ọ sị na ọtụtụ ije ụfọdụ ajụjụ na-asị ya na gị na onye gị na ya na-eso n'unu ga-arụkọ ofu ebe ihe ga-onye agha sị gị mba achọkwa m kama ma hapụrụ ya maka ịdụ aka n'ọnụ and o nwere ọtụtụ ihe ndị ọzọ ọ na-aga ekpuchi mgbanwe ihe gawo na ị na-arụ ọrụ ebe ị na-arụ ọrụ gị na onye nwunye gị a na-arụkọ ọrụ ebe ahụ o nwere ihe ndị o mee n'ụlọ ị bịa ọrụ ị n'ọrụ uwe gị ọ nwere ike onye gị na ya na-arụ ọrụ ajọ gị sị gara dede gịnị mere gị gịnị ka ihu dị ụtọ isi onye ahụ ya hapụ na ihe niile ga-adị ama mmiri ịmachi ụwa jọọjị mana ọ na gị na onye ahụ onye gịnị ya onye ị na-alụ gịnị ya na-arụkọ ọrụ ofu ebe ọ bụ ike ohu na ya unu sechara okwu n'ụlọ bịa n'ọrụ ịhụ ha anya ọ na ewebere onye gịnị ya nọ na-achị ọchị ya ọ gafee ha na-akpọ m abam na ọta na-ekwu ọwụ ihe ọ na-afịa arụ ọtụtụ ndị na-enweta onwe ha n'ọnọdụ dị ụta ikewa oge na-abụ ọ na-afịa ezigbo arụ mana ọgwụkwa na-eme nwe ka esi mekọta kewa nwụọ ọbụrụ nọ ndị megide ghọta onwe fa kewa nwa oge na-aba onwekwa ulu ọnọkwa ya uru na ya mana uru anụkwa ya
maka na ọtụtụ mgbe ịma onye m ji gwa gị mbụ na ọ kwesịrị ịwụ na tupu gị ga-alụ chọọ onye ị na-alụ gị na mmadụ emewe ife gị mara onye ahụ ọfụma e nwere ọtụtụ ndị na mgbe ọbụla ị na-ahụ ha na-achọ ka onye ha na ha na-emekọ ihe ka ha na-anọkọ dịka nne m na nna m mgbe ọbụla ị lọtara ịpụta ha n'ezi ha nọkọ ọnụ na-anọrọ nwa ha ikuku ọ bụkwa ndị ọtụtụ ezinụlọ ị ga-ahụ ọ ga-afịa arụ gị hụ di na nwaanyị ahụ na ha nọkọrọ ọnụ o si na ụdịka mmadụ ị ga-ekwesịrị ịmata onye gị na ya nọ uru dịkwanụ na ọwụ na unu ga-agbalịsi ike hụ na unu kewara ya bụ ọrụ na ọtụtụ ndị mmadụ agaghị etinye ọnụ na ihe gbasara gịnị ezinụlọ unu amami na ọta maka na unu na-alụkọ ọlụ ọ dịzie ka oke ka m gwa otu enwezi ihe dịka ezinụlọ enwezi ihe dịka ọrụ ihe niile wu ebugodo ya ebe niile ebe na amami na ihe niile wu gbodo ofu Matthew ga-abịa etinye ọnụ si na n'ọgụ a ịnụkwara na onye a na nwunye ya na ha nweghị esemokwu owezi ihe a na-ekpudo anyị ajụzi ọtụtụ daalụrị nna maazị Igbo ndị ọma ejeje mbụ na anụgo ka o si dị gbọọ maazị anyị ka ịfụgo nna m ịgbọli ihe ewu na-ata ejiri gbagwa onye ọcha ka ya ọ na-akọwa wụlụ na mgbe ọnwụ na ọnọdụ si na na-adị ịnene anya ịfụ na nya bụ ezinụlọ nwee ka ha na-esicha adị maka na eluzie ihe anyị niile enwere ike ọnwụ na ọnwụgo ka unu si mee onwe unu iwe n'ụlọ unu bela ha na-anụ ụlọ ọrụ unu ma ọ n'ebe unu na-azụ afọ ya eme ihu ka onye na-aṅụrụ ọgwụ ịba enwere ike onwe nwanna anọ n'akụkụ Theophilus ma Apollos n'akụkụ ma Alphonsus nna ahụ nne gị anya na nke ịdịkwana ihe ketara ọbụbụ enwere ike ịneregatazi onwe gị ụdị isi ọ mmadụ ka ị nwere enwere ike ọbụla ego na ya na-esi eji eme ekpeme ọdanga isi ya ngwanekwanekwa na ọkwa na nwatakịrị mgbe akpa ele gị alụ enwere ike mgbe akpa ele gị alụ adịrọ mma enwere ike nwunye gị maka ụmụ nwaanyị mana Igbo nwaanyị ibechapụ ha ọnụ ọmanwụ enwere ike mgba nwunye gị machukwu ihu nke ya o jee ebe a Chinelo asị oho nkiru ka ihu nke adịkwa na gịnị ọ hapụ ọnụ aka okwucha Chinelo enye akpeli ya alụ na di gasịkwa na na-emesi ome ụdị ya mbọchị ọzọ ịchọ aka odo kụkene ya n'ọnụ ka ọ na-anụ ihe o nwekwara ihe ọzọ nye m ọzọ m chọrọ itinye ịma ọwụ na gị na onye gị na ya na-alụkọ di na nwaanyị na-alụkọ unu na-arụ ọrụ ofu ebe ọtụtụ ndị mmadụ ga-abịa na-etinye ọnụ na ihe gbasara mmekọrịta unu elee m ji kwuo ka maka na ọwụ na gị na ya na-arụkọ ọrụ ofu ebe ya wụ na o were ka isi gafee nwa ada ịma ka esi egwu nwa ada ya bịa gwuo egwuregwu kpọchalụ gị o nwere ike nwunye gị ma onye gị na ya na-eme ihe ọ ma na mmewu ihe dị ụta mana ka esi zie ozi na ozi na-amụ asị ka esi zie ozi ọwụdo ozi eziri n'onwe ya ka esi zie ya ọ bụ ịbịa afọ m sị gị na m sị nwunye gị m bịa gwa nwunye gị na m hụrụ ebe dị ichoku konyere nwaanyị aka ama m ghọtara m na-ekwu weke m sị ya mbịa ahụ ya m sị ya ahụrụ m ebe dị ichoku na-egwu egwuregwu ya na mmadụ na-egwu egwu ọhụ enyi nwoke ahụ ụta ka ọ na-eshi adịga ma nwunye gị wike mara ọhụrụ tide dị ijoku na-eshi eme maka na ọ na gị na nwunye gị a na-arụkọ ọrụ n'ofu ebe ya bụ onye aga bịawa n'ụlọ bịa gwaga ozugbo ahụ ka ọ na-esi na ọfịs ka ya na-aga n'ọfịs ga na-agwa na lekwa ihe m mụrụ onye ahụ ozugbo ka onye ka na-ewerekwu ya ojenje nne ma eziokwu ana ụfọdụ mgbe ọ na-eme ọrụ aga ọfụma ụfọdụ mgbe ọ na-emekwa ka ọrụ na-aga ọfụma aghọtara m ebe na-aga ejikwu n'aka n'Igbo ndị ọma nọ n'ụlọ ekiri anyị lụtakwula ebe ị na-alụtụ aka wee na-ekwunye okwu ịmasị na ogoli nụọ dị na-aba mana nke karịa ma onye ọbụla na-eje ịla n'ụlọ aka dị ya mma ka ọ na-ehi n'isi ihe ọzọkwa na-achọkwa ịlụtụ aka wuo ha n'elu anya enweghị ike nyanwụ ndị nọ n'ọnọdụ onwe ike balụ ha ule mana o nwere ike mgbe unu nọ dịka ndị nke na-azụ afịa o nwere ike unu azụwogo nyanwa afịa sịkwa na unu na-ele nọ spare parts motorcycle spare parts ma nwunye gị ma gị nyanwa nọ n'ụsọ ele mata ya ma tubu ma ihe ndị a ma ihe eji apachi tubu ma ihe gụnwa nọ lele ma injin motorcycle ma ihe ndị ọzọ eji eme ya ọgba tum tum enwere ike unu emewu ugo azụwa nyanwa afịa ebe si n'ofu ọnụ shop jee n'ọzọ si n'ọzọ tiwa bụ adị o nwere mgbe ọ ya eme elue unu n'anya maka ụfọdụ ka nne gwuru fụ na ụfọdụ ezinụlọ wee ebe na-azụkọ afịa ọ na-enwere ike enega anya fụ na abagwe ụba n'afịa na-azụ ekwuzie ka ịkpọta onye nke ịtọ
ya na-etili ha aka n'azụmahịa enwere ike di ya sị mba ma ọ nwunye asị mba. Onye nke ịtọ na-ekwula enwere ike asị ka akpọta nwa bọyị ma ọ ka ọ na-akakebe njọ na asị ka akpọta sex girl nwata nwaanyị ya na-enye nke nwaanyị eholu ntutu ta asị na omenwe isi. Ichekwana na gịnị ma eji ajụ na ụdị agbọ na isi ihe gbasara ịkpọta sex girl na ihe gbasara azụmahịa nwaanyị ajụ si akpọta na ekwuo ka akpọta nwatakịrị nwa ikolobịa nke nwoke ajụ anyị akpọtazi na onye ekele ụzọ na-abụ ofu akụkụ nwoke ofu akụkụ nwaanyị ama dịka o si wee dị ihe gbasara ịkpọta odibo ma ọ wụ na ọfịa gbagbuo n'ọfịa arụ ọ na-adị mma mana ọ bụ ihe na-akpọ akaụntụ ịma na ebe a ka ihe awa afịa ole m zụrụ n'ụbọchị taa ihe awa afịa enwere m ofu ọnkụlụ ya na nwunye ya na-adị ha na-adị azụkọ ahịa ama m ka ha na-esi eme ya ebe e were akwụkwọ depụta ya amara na ihe awa afịa ego ole anyị ga-aga zụọ ihe akwa na ego ole anyị achọ iweta n'ime ya ya wụ na ego ahụ shọtụ amara ebe ochie mana ebe o si na-adị njọ ọbụla otu ahụ ọkọlọbala oge mgbe ọ chọrọ ime ya bụ rachara pịọm ma ọ bụ onye ọ chọrọ inye elu aka ọ ga-eshinwe ebe ahụ wepụta enye mmadụ maka na ihe achọnata ka nwunye gị mmalụ bifo ewepụ ọ ya agwarịrị nwunye ya ọ ebe ihe tupu gị ime ihe ọbụla ị ga-agwarịrị nwunye gị tupu gị iwepụ ihe ọbụla ị ga-agwarịrị di gị maka iwepụ ya na ịgwara ya ọ ga-abịa echewezie na ọgịnị na iji ya mee ihe ọzọ ọ na-enyekwa aka ị na-ahụ na ya bụ biznes na-agọkwa ọfụma maka na a ga-eme gịnị mata ebe mmiri si banye n'opi ụgbọ mana nke ịkpọta onye odibo na ịkpọta onye na-enye aka ma ọ fịawagharị ọ dị mma ọ dịchakwa mma gịnị mere o ji dịrị mma maka na gịnị a ga-akpọ ya akpara ya helpa onye inye aka maka na ihe ọzọkwa ndị bekee kpọrọ depend o sokwa na onye kpọtara ụdịka mmadụ ya na-amakwa na onye a na-akpọtakwa ịkpọta mmadụ adị ka afịa ngwugwu iluo nke ibuli tọnye ọ bụ eziokwu ọ bụ maka na ọ bụ mgbe ka a na-etote etota ọ bụ mgbe m ji matawa ọtụtụ ihe ị ya afụ onye echi ọ bụ ezigbo mmadụ efi ya echi na-abịa abịa ọ mee ka egu ya okenye ịma egu dị na ụmụaka jide aka n'osisi ruo n'okenye ndị mmadụ na-enye anya ka ọ makụdo osisi amakodo ego hapụ aka n'osisi dị ọkụkọ tụli anya lie ya wuru ka o si dị ya wuru na ị na-agbalịsi ike ịhụ na ị chọrọ ịkpọta igbo ndị ọma na-ege m ntị ọ bụrụ na ị chọrọ ịkpọta onye ga na-enyere gị aka na ihe gbasara azụmahịa gị ka gị na nwunye gị si azụkọ afịa ị mara onye ọwụ maka na ụfọdụ mgbe ọ na-gasị na ọ ga-ahụ nwaanyị ga-asị na ọ ga-abụ be nne ya na ugodi na ya akpọta nwaanyị onwe ka a na-esi ọbụme ya onwe ike ọbịalue ọwụ na anya bụ ya apụmagwa okwu kedu onye ahụ akpọta na ka onye ama akpọta enwezi ike nke nwaanyị megidesi ngwa na nsogbu adịrọ ka akpọta sex girl nwatakịrị nwaanyị ya enyela aka na azụmahịa o ya ekwuo na ya akpọtazi nwaanyị mana ọ ya sị na o ya esibe nke nwoke ama mmiri na-agata ebe ọ na-eje maka ihe na-amaghị ebe a ya esi kpọta onye nwe nwunye gị asịzi gị ngwa na ya na na-akpata n'ọnwa nwanne gị nwaanyị nke na-eto ọgụ nwa ntị gị ka n'ọnya ka ihe akpata ya bịa ụkwa bụ onye ihu ya dị ka ihu enwe ibezi egwu ya nne ka e ya esi kpọta onye a niile na anyị fụ na ndị agbata obi anyị nwecha sex girl chapụrụ achapụ nwatakịrị nwanne m nwaanyị esi mkpata n'ihu ya gbachapụrụ na ihu dị ka ọ ṅụrụ ọgwụ ịba na mkpọrọ nwa edobe na chọpụ enwere ike isi ụtụtụ ruo n'abalị amajụ anyị ma anyị chole echota anya mụlekwa ọgbagara dị bụ ndị ọma ejeje mba unu afụgo ka anyị si kapịala nye okwu na-aga sonye nna anyị ka anyị dobere obere ezumike anyị na-echigata azụ anyị jigata azụ anya kapịala nye okwu ọnụ na-aga ka anyị dobere nye ezumike